Nameze kelengi o, nameze kelenge. Adeze isinike n'onye, adeze isinike n'onye. Asemu na mekele Chukwu kenolisa, Chukwu okike onye isi oche, omuga abịagwochi kwa n'azụ onye eze. Our Father, who art in heaven, hallowed be thy name, Papa. Thy kingdom come. Nani nke bi n'eluigwe, ka otito dịla afa gị o, ka ọchịchị gị bịa n'elu ụwa, ka eme uche gị n'ụwa dịka esi bịa n'eluigwe. Ma nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị ife ọjọọ anyị melụ biko, dịka anyị si gbaghara ndị mejọrọ anyị yo. Ekwene ka anyị kwere na njọ, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Chukwu ebuka ụmụ ụwa, Chukwu ebuka ụmụnne. Onye kere igwe n'ala, ụbaba amasị amasị, ijere n'ala mmụọ, wetụrụ ugolọta ọkaka. Onye ifufe na n'ọnụ ya, azụ bi n'ikpere mmiri ya, ụmụ nnụnụ nke igwe ncha na n'ọnụ Chukwu. Eze na anyị abịaruela, eze na anyị abịaruela, eze na anyị abịaruela, anyị abịaruela. Ọnwa na anyanwụ, kpakpando nke igwe, ha ncha na n'ọnụ Chukwu. Anyị abịaruela, eze anyị abịaruela, eze anyị abịaruela, eze anyị abịaruela, anyị abịaruela. Ndị kpọrọ oku erutela, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ndị nne na nna, eze na anyị abịaruela. Chukwu okike m, Chukwu na anyị abịaruela, eze na anyị abịaruela. Egwu abụ egwu ndị ọgaranya, egwu ma ọkpara Chukwu, oji mma. Eze n'ala onye bụ n'ọnụ ozu gị nye gị ekele. Anyị ga-ebido n'isi, ka anyị ga-ebido n'azụ, wekọbụla ebube gị isi anyị. Ịdị ya n'ego Chukwu, ịdị ya eri nri na nri abụ ekele, ọnwụ ihe na-eri nara ekele anyị. Anyị abịaruela Chukwu, anyị abịaruela Chukwu, anyị abịaruela Chimo, anyị abịaruela, anyị abịaruela. Oke mmụọ, oke mmụọ, naanị gị gara ije n'elu mmiri, wetụrụ ugolọta oje na mmụọ, mmụọ ka mmụọ, chitiburu agbara ihu mmụọ ya, ọ gbajiri igwe kpọ ya nkụ, ụbọchị ụla dị mma. Anyị abịaruela nụ, anyị
bịarụela ewu anyị dị ndụ tata ọwụkwa ka Chukwu anyị ararute n'udo ọwụkwa ka Chukwu anyị mere njem lụọ n'udo ọwụkwa ka Chukwu ochi mama jaji yove ekele Chukwu ekele anyị abịarụela eze na anyị abịarụela Chukwu na anyị abịarụela Chimọma na anyị abịarụela ọkaka Chukwu ebuka nuo ụmụnne m Chukwu ebuka kwanụ ụmụnne m eje mụrụ weje Igbo onweghị onye dịka Chukwu o jọbara nwa ọgwọ nnụọ ya Chukwu ebuka kwanụ site na mbido arọ ruo n'ọgwụgwụ arọ anyị dị ndụ ọkwa na ka Chukwu anyị dịkwa ike ọkwa na ka Chukwu ụmụnne m nọdị ya ofere ụmụnne m nọdị ya ofere ụmụ Chukwu nọdị ya ofere anyị abịarụela ọkaka anyị abịarụela eziokwu ara mere udene atọtụrụ ngịga anyị ezuwo ụmụ Chukwu okike bịa mma anyị ezuwo ikele Chukwu ka ikele Chukwu etu dike na ka o mere ọzọ anyị abịarụela oje na mmụọ Chimo anyị abịarụela igwe anyị abịarụela ọkaka anyị abịarụela sebe from January to December ọ dịghị obere ụmụnne m ọwụkwa Chukwu na-eme ya ịkpalakụ eliche ọgwa Chukwu okike nwanyị dị mụ n'udo ọwụkwa Chukwu ebuka nuo Chukwu ebuka eze ndị eze sọsọ gị jere ije n'elu mmiri sọsọ gị jere n'ala mmụọ wetụrụ ugolọta Shadrach, Meshach Abednego ọgị mere ọkụ ghọrọ na ice block ha were onwe ha imechiri ọdụm ọnụ n'ime ọnụnụ Daniel nwere onwe ya Chukwu ebukakwanụ ọkwa gị bụ na mmụọ ka mmụọ sọsọ gị kwuru okwu na Jerusalem omena Kapanọm eze ndị ezodogbu chika dịbụ odogbu anyị abịarụela Chukwu anyị abịarụela Chimo anyị abịarụela eze anyị abịarụela anyị abịarụela Sunrise Club of Inyi n'ezigbo omume eze afakego afụnudu Sunrise Club achakego anya achakego Chei Sunrise Club of Inyi kwenu yo kwenu
yo wezuonu anyị bụ ọnwa. Sunrise onye agha na nwanne ya. Sunrise onye agha na nwanne ya. Onye agha na nwanne ya. Sunrise Club of Inyi. There's the melody in the building. Njebe jebe bakali chukwu, naba naba bakali chukwu. Ora belije ekele mo kunye chilio nyazalo. All protocols observed. Ndibani eburu me ekele jebe kanje kelebe Sunrise Club of Inyi yo ndiyoma. Sunrise Club of Inyi in Oju River local government area, Enugu State. On dia na-ekwu maka fa adịghị m aka o. Sunrise Club achakego. Anyị bụ ọnwa. Sunrise Club, the breaking of a new dawn. Sunrise Club, the pride of Inyi. Sunrise Club, the beacon of our hope. Sunrise Club, we are determined to build a great town. We are determined to build our people. We are determined to build a system where peace, justice reigns. Sunrise is assemblies of light minds. Anyị bụ ọnwa. Anyị bụ ọnwa. Ọrụ obodo na onye na-ekwu nwere ifo dị emekwa n'ụwa a na-ekwu na nkịtị. Sunrise Club of Inyi o bịara banye abịagbu n'anyị ya. Ụna bakwa na ugwu ọbụla ya. Mmadụ onye bịara na banye wee bịagbu n'anyị ya. Ụna bakwa na ugwu usoro ya. Anya fulu ugo kilibe kilibe maka na di ya fugo da. Okudu mani anyị na-eme bụkwa n'ihe mmụọ. Onye anyị na-achụla aja na ọ bụkwa oke mmụọ. Sunrise Club
nchake. Igede egwu barabanu, egwu ndị bara ọgaranya na nwa, egwu ndị echichi, egwu ndị okenye. Sawam ndị be anyị dị fecha modogwu bụkwa n'ime mmanụ na-ema n'ezi. Sunrise Club si n'ụlọ malima bụba n'ezi. A na-ekwu na nkịtị ndị fụlụ obodo fa n'anya kwụsịkwa Igbo n'anya. Ndị ogige ọwụwa, ndị ogige wara na nwa. Sunrise Club. Anyị bụ ọnwa, anyị bụ ọnwa. Unu makara bịa dị Inoji River Local Government. Sunrise Club erinyi be anyị ọ bụrụ paradise. Ndị fa nyere scholarship agụta, ndị fa na-enye nni agụta. Agbapụrụ obodo mmiri si obodo n'ụba mmiri. Ndị oji ọkamali a na-ekwu na nkịtị. Home and abroad, Sunrise Club tụkwanụo ara n'azụ nwa. Unu makwa n'oge COVID-19, Sunrise Club ji ife olili ife ọṅụṅụ wemelụ anyị alụọ. Omeda Sunrise Club ochiri ozuọ Sunrise Club. Ife dịka Sunrise Club akọlakwa ala Igbo worldwide, anyị nwere ife. Anyị bụ ọnwa, anyị bụ ọnwa. Mgbagazinu tikunu n'ụlọ ndị na-ekwu maka vaifa. Ndị ọgaranya n'ime Chukwu, ndị ide. Mmiri ama nwa n'ilu nna ya bịa kenele. Onye dịka a na-ekwu maka ife a, Mr. Obiude, President Sunrise Club of Inyi. Mmiri ama nwa chela anyị gaba, ife idebe dị anyị mma mmiri ama nwa. Omeda mmiri ama nwa ochila ọzụọ mmiri ama nwa. Nwoke obiọma mmiri ama nwa chila anyị gaba, mmiri ama nwa n'ilu nna ya. Igede Engineer Oliver Kabogo, Vice President Sunrise Club of Inyi. Abaka moka na bịa keneli nwoke ọma. Ịdị anyị mma, ịdị anyị nsọ odogwu. Anyị ekenebezienụ Real Admiral Alison Madeke, Grand Patron Sunrise Club of Inyi, former Governor of Old Anambra and Imo States, Iko Hawon of Igbo Land, Ochiagha Igbo,
ịdị anyị mma ikede onye kwuru ka a na-eme anyị bụ ọnwa anyị bụ ọnwa Real Admiral Anthony Amuche, Grand Patron Sunrise Club of Inyi, ọchịagha ndị Igbo wa onye ọma ha onye ọma ịdị anyị mma ịdị anyị ụsọ ewu igede ife bụ ka a na-eme. His Royal Highness Igwe Microphone Bereda, Grand Patron Sunrise Club of Inyi, Izo Obibi Kalisia Obibi Kingdom Adide Bugu Wokoma Biakenelo Igwe Obibi Kingdom Obibi Kalisia Igwe Mberedog Ochilozuo Igwe Mberedog Aradazonwa Igwe Mberedog Ojide Ochobu Mogbenye Igwe Mberedog Igwe Akpoge Kalela Kalio Orobodo kwi manezu ka remeri udede atọtụ ngịga Sunrise Club ndị ogere gawo Igbo worldwide anyị nwere ife ọnwa oyoko Sunrise Club Agbola nze nwoke ọma bịa kene Engineer Dr. Chike Madeke, the immediate past President Sunrise Club of Inyi, anyị nwere mmadụ Agbala nze na ịdị anyị mma ịdị anyị ụsọ isokwa osibe elibe ịdị Igbo mma Agbala nze ịdị anyị mma Agbala nze nwoke ọma Ọchịlọzụọ omere ọra ịdị anyị mma Agbala nze nwoke ọma Agbala nze Ọchịlọzụọ Agbala nze onye ewu ikede oife egwu ka a na-eme egwu ndị ọgaranya egwu ndị ide anyị ekelebe Mr. Kinsley Oyekezie, Secretary Sunrise Club of Inyi, onye ọma na-ịdị anyị mma ịdị anyị ụsọ nyagazie Ozo Barrister Hanayo Onwu Bechiri, Assistant Secretary Sunrise Club of Inyi, Ozo Abaronge nwoke ọma onye otu anyị ịdị anyị mma ịdị anyị ụsọ nyagazie Nze Sa Ugochukwu Eberibe nwoke ọma Financial Secretary Sunrise Club of Inyi, Nze ụmụnna wezu akụ ịdị Igbo na anyị mma ịdị anyị ụsọ nwoke ọma ewu igirigi agụ igede mmiri bara ugo na ịdị anyị mma onye ka na-ekwu maka ya? Chief Reginald Oguejiofor, Treasurer Sunrise Club of Inyi, ịdị anyị mma ịdị anyị ụsọ mmiri mara ugo nwoke ọma bịa kenele
kedu maka Chief Ben Onyekere Nwadukwu Provost Sunrise Club of Iyi idikwa na anyị mma idikwa na anyị ụsọ ọ ga-abalụ gị anyị ekenebezienụ Barrister Damian De Legal Advisor Sunrise Club of Iyi gburugburu Ikezuagụ Kingdom onye ọma ịdị anyị ụsọ onye ọma ịdị anyị mma ije anyị wee na-ekelezi Mr. Obinna Chukwekezie PRO Sunrise Club odogwu ịdị anyị mma ịdị anyị ụsọ nwoke ọma anya gazie Sunrise Club erika kwanuo ife pụlụka na-eme Igbo worldwide anyị nwere ife anyị bụ ọnwa anyị bụ ọnwa Igwe Obi agba ego nkịtị ịdị anyị mma ịdị anyị ụsọ bịa keleli nwoke ọma ọ ga-abalụ gị Augustine Ụba afọ nwe lọta na Boston USA isi eje ịdị anyị mma ịdị anyị ụsọ ụtụtụ nwa amụchala amụcha ya gazie nkenke enyi na-achọ igwe enyi ọsọ bịa kene nwoke ọma ịdị anyị mma nkenke enyi n'isogbo sibe onye ka a na-ekwu maka ya Chief Saben nke Nwora Malugo nkenke enyi ị na-achịkwa n'igwe enyi ọsọ nkenke enyi lụrụ n'akwụkwọ aghala si ụmụ ogbenye jebe n'akwụkwọ o mere ọrale nkenke enyi ọchịla ọzọ nkenke enyi nwoke obiọma nkenke enyi ịdị anyị mma ikede sawa agụ na-echi ibe kenele Chief onye bụchi onye ma agụ na-echi ibe dị anyị mma ịdịkwa na anyị ọsọ ya gazie anyị ekenebezienụ ka esili anara oke ezi nwa amụchala amụcha ọ ga-abalụ gị kedu maka Christ Ilobede Omenudo Agụdile onye ọma bịa keneli nwoke ọma maka na ọ ga-adịle gị mma ichizula echizu Eugene Ofobike ezi nwa bịa kene maka na anyị nwere bụ nwe mbụ na Sunrise Club ndị ogele gawo kedu maka
injinia Godi Madeke ọwara ụzọ n'ịgba ụtụtụ nwa mụchara amụcha iso sibe na sunrise ka elibe elibe oge abalị gị ya gazie ife onye na-eme ka ekwe na kolo ya ọ ga-amakakwanụ anyị bụ ọnwa oju na-eme ọgọ nwanne nke m bịa kenele onye ka na-ekwu maka ya ọ bụ m na-eme Igbo Nwachukwu gọziri agọzi bịa kenele nwoke ọma maka na ịdị anyị mma ịdịkwa na anyị ụsọ anyị ekenebezienụ Hillary Obi ọbata obi agụdị ire isogbu anyị nyagazie kedu maka Humphrey Ejikonye Mechi Ogbuehi ejike mụnwa nwanne m ịdị anyị mma ịdịkwa n'Igbo mma ya gazie Chief Ọdịleọnụ Ogbuefi Omerọra Agụdịire bịa kenele ịdị anyị mma ịdị anyị ụsọ ewu igede nkwa igede sawa Sunrise Club erikakwanuo Igbo worldwide anyị nwere ife kedu maka WhatsApp oche aka Ifrem Nwokolo onye ọma ya kenele ịdị anyị mma ịdị anyị ụsọ aha Tobias Ikwebọgụ Otiga ịdị anyị mma ịdị anyị ụsọ ya kenele ya gazie anyị ekenebezienụ Marcel Ilopụta Ife Ọwanigwe ịdị anyị ụsọ ototo nwa mụchara amụcha ezi nwa oge abalị gị Ọwanigwe ịdị anyị mma Ọwanigwe ịdị anyị ụsọ nyagazie nwoke ọma nyagazie ewu Harrison nnọrọ m Ugoson Global isogbosibe nwanne nke m bịa kenele maka na onye a na-egwu nwere ife ọ na-eme egwu ndị eze anyị ekenebezienụ Ndubuisi onye Mechi onye ọma ịdị anyị mma ewu Sunrise Club anyị bụ ọnwa Sunrise Club anyị bụ ọnwa Emeka Emeri nwoke dị Igbo mma bịa kenele Ogbuefi American Base Emeka Emeri nwoke dị Igbo mma isokwa osibe elibe ịdị anyị mma nwoke dị Igbo mma ototo nwa ewu ya gazie Benedict Onyekere ezi nwa mụchara amụcha bịa kenele Nwarubuoko isokwa osibe na Sunrise Club ka elibe
ịdị Igbo mma ịdịkwara anyị mma. Kedu maka Honorable Jeff Mba, House of Assembly Enugu State? Ịdị anyị mma, ịdị anyị ụsọ, ọ ga-abalị gị nwoke ọma ya kenele. Anyị nwere ebumwe mbụ na Sunrise Club, ndị Chukwu okike gọziri agọzi Igbo worldwide, anyị nwere ife. Barrister Victor Mba, Coronet, ịdị anyị mma, nwoke ọma n'ịdị Igbo mma, onye ọma. Ọnwa na-akpụ eze bịa kenele, Livinus n'ịdị anya, ezi nwa mụchala mụcha, isokwa osibe elibe oge dị Igbo mma, isokwa osibe. Ịdị anyị mma, ịdị Igbo mma, onye ọma. Igede anyị ekenebezienụ Barrister Austin Ilo, Ojimegbu Ọgụwọnụ, Odogwu Kalaka, isokwa osibe elibe nyagazie. Kedu maka ife melụma na Chieze Alụ? O wee bụrụ onye ka a na-ekwu maka ya. Hillary Nzeka, ezigbo mmadụ, ịdịkwa na anyị mma, ịdị Igbo mma, bịa kenele nwoke ọma. Ewu Chiedozie mmadụ eke, onye ọma n'isokwa osibe nwaka ibe ya bịa kenele. Ekene onye buchi bịa kenele na ịdị anyị mma, dịkwa Igbo mma. Nkwa ọyọ nkwa. Barrister Eric Igweokolo, isokwa bilio, ọ ga-abalị gị. Kedu maka Marcel Obum Alọliefo, ọ ga-abụba ototo nwa chi gọziri agọzi, ịdịkwa na anyị ụsọ. Ife kwu ka na-eme. Barrister Boni Nwozo, Ebubedike, ya kenele nwoke ọma, isokwa anyị nyagazie. Kedu maka Moses Igwedimma, ya rodogo, onye ọma n'ịdị anyị mma, ịdị anyị ụsọ, anyị ekenebezie. Amos Ejesi, ife melụma, bịa kenele nwoke ọma, ịdị anyị mma, ịdịkwa na anyị ụsọ. Sunrise Club anyị erikanụ, anyị bụ ọnwa aka ekpuchi ọnwa oyoko. Chief Ambassador Christian Adekwechukwu onye bekee, mmiri na-ezoro ọrịa nwoke ọma bịa kenele. Chairman Royal Resorts and Hotel Limited, mmiri obibi wonu Ugwumba Ọfachi, Ebube ndị Igbo na Abuja na Nasarawa, Ekesin Properties,
ịdị anyị mma, ịdị anyị ụsọ. Mmiri na-ezere ọra, atakata bụ dị na mmadụ mmiri. Agwọ na tumbe n'ọtụkwara okpokoro. Mmiri na-ezere ọra na-ebukwana mbe, maka na akwụtụrụ gị n'ọtụrụ okpokoro. Mmiri na-ezere ọra, nwoke ọma, nwoke ọma, nwoke ọma. Ị na-ezolo onye ukwu, ezolo onye nta. Ịdị anyị mma, mmiri na-ezere ọra. Ịdị Igbo mma, mmiri na-ezere ọra. Ochila ọzụọ, mmiri na-ezere ọra. Omeda, mmiri na-ezere ọra. Igede, igede, igede. Ilo Augustine, Obinna nwoke ọma, ya kene. Isokwu osibe, elibe elibe, ịdị anyị ụsọ. Obi God, Obibi Kingdom, isokwu osibe. Ewu, igirigi. Kedu maka Obinna Chukwuezie, nwa ọgaranya, onye ọma na-ịdị anyị mma. Ndị be anyị enwe ekelebezienụ. Augustine Inyikalum, Ango Worldwide, ezigbo mmadụ, ịdị anyị mma, ịdị anyị ọsọ. Ya keneli nwoke ọma. Akụ elu nọ, oke nọlụ m. Onye bụ akụ elu na a na-ekwu maka ya. Isokwu bili, onye ọma na ịdị anyị ụsọ, ịdị anyị mma. Sunrise Club bụkwa na odezulu Igbo. Otekwu ọnụ nyabụ azụ na mmili ya. Ugo chalacha n'elu onweghịkwa n'ojuju. Anyị achagewo. Dennis Mba, nwoke dị mma, isokwu sibe, megazie. Judy Igwe, Mgbo Igwe, onye ọma n'ịdị anyị mma, ịdị anyị ụsọ, nyagazie. Omeka na ya bịa keneli nwoke ọma. Injinia Ikechukwu Madeke, isokwa bili nwoke ọma, ịdị anyị ụsọ. Kedu maka Honorable Ugo mmadụ, ezigbo nnọnọ, Ogbuefi Chukwunabuze, Ogbuefi, ịdị anyị mma. Bịa kene, bịa kene nwoke ọma. Charles Chukwu, anyị kenere gị maka na ịdị Igbo mma, ịdị anyị mma. Dr. Levi Madeke, ụbọchị obie, Ikezu Agụ, ịdị anyị ụsọ, ịdị anyị mma. Professor Nick Eze, Chairman Aulic Group, Ugeze, one of Enugu State. Onyoma, onyoma, ịdị anyị mma, ịdị anyị ụsọ. Bịa kelele nwoke ọma.
kedu maka Ebube Agụ Enugu steeti ka a na-ayọ ọgụ akwa Ebube Agụ ịdị anyị mma ịdị anyị ọsọ Chief Godwin Okenwoke Mmechigbu Agụ n'obibi ịdị anyị mma ịdị anyị ọsọ nyagazie kedu maka Dr. Innocent Onwumere Owuefi Chiwoke Ezeogu ezi nwa mụchala mụcha ịdị anyị mma ịdị anyị ọsọ nyagazie ife kwuru ka a na-eme igede kedu maka injinia Greg Madon Ebube Dike bịa keneli otuto nwa Chimesi onye buchi odogwu na kwunyi onye ọma isoko sibe elibe Mba Obiora ọnwa nke ịbụọ onye ọma n'isokwa sibe ịdị anyị mma nyagazie anyị bụ ọnwa adịghị ezo Ugochi tụlaji ka anyị ji aga Odezuligbo Sunrise Club Igbo worldwide anyị nwere ife igede sawa Chief Rufus Okechukwu Ogbuneche Ndogwekoma onye dị mma ịdị mma oge abalị gị ịdị anyị ọsọ kedu maka Sir Victor Uda onye ọma n'isokwe bilio anyị ekenebezie Magnus Chukwekezie ọ dara ije na Chieze Nwokoma bịa kelele oge adịghị gị mma wee na-ekelekwazi Calistus Obieri Obele Agụ ịdị anyị mma ịdị anyị nsọ igede Sunrise Club anyị bụ ọnwa Sunrise Club anyị bụ ọnwa anyị bụ ọnwa anyị bụ ọnwa Sunrise Club anyị ncha ga-adị ka echi maka na echi adịghị agwụkwa na akwụkwọ ife anyị ga-eri ọnya ga-abịala anyị nke ga-eli anyị ọ gaghị abịala anyị ọ na-eme n'ilu anyị anọrọ n'azụ ọ na-eme n'azụ anyị anọrọ n'ilu anyị bụ ọnwa anyị bụ ọnwa anyị bụ ọnwa anyị bụ ọnwa